Igbo mụlụ nze m ọzọ kene m unu bụ ndị ọma njem unu asị m ka ọ ya dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma ndụ azụ ndụ mmiri akọ n'iru agbute mma igwe na-aza agbute ọganiru sikwa na ọchọ nwa ọkụkọ nwa ada mana nwa ọkụkọ nwekwana mgbomgbo ọsọ ya na-eti Igbo afa kịta bụkwa n'okwu na-agbakarara nkarara na ntị ka m ji wee bịa ịma na-ekwugide gị onye bụ ihe na-asị na ndị Ezenwanyi dịrịzi eje nwaanyị ji eju uju na ndị Igbo a kịta bụ na ha agbagide gị akwụna ya bụ ihe adabara ewesị ka ha bịa lụba Ezenwanyi ọnụ anyị nwoke bụ SSPA wee jide ndị Ezenwanyi wee tụọ haza na vidiyo nke ọgwaka ha biko ife ọ dị na-asị m biko share na vidiyo sọskraịbụ na chanel a sọskraịbụ cha Igbo notification ka isolu m na-enweta notification mgbe ọ bụ na eti vidiyo ọfụ maka ndị na-akọcha m sị m na chanel m ekwesịghị ịdị na-abịa Igbo Channels TV biko gwa m ihe ọzọ mma aza ọ bụrụ na Amadioha Channel TV ka mma aza gwa m maka na ekwu eziokwu asị ka akpọta m ka Igbo nkwu ha n'eziokwu asị ka akpọta m ka etigbuo kịta ọhụrụ na ọkọ na-akọwa nna anyị nwoke a wee na-akọwasị na ndị Ezenwanyi ewee na ka onye nwere ya ama maka na bifo mmadụ alụba Ezenwanyi na nka ya bụ ihe akpanye gị ya kpanye ya ojije gbaa akwụna maka ya bụ ihe na-eti ha agwụ ka m gwa unu niile ka m gwazie unu nwantị na unu na-amarụ ọ bụrụ tiri nwoke ibulu gị kwụọ agụ ụgwọ bụ na ibe akwụna nwaanyị ọbụla nwoke ịtọ dị na go separately ịtọ bụ na ka ọ bụ enwere ike isi kpọọ nke izizi no mistake na ịmara ama nke ịbụọ nwere ike ọbụna nwoke na-aghọle gị si gị n'ọya anụ gị nye unu eme nke ịbụọ nke ịtọ ikwesịghị ịma nsị na ndị ọkwa nwunye ha again ibulukwa onwe gị dakele onye ọzọ akwụna ka ịbụ so bụrụ until money eme exchange of money and ha ncha and most of them ha mechaa ụbụrụ mos na ha ya akwụ gị ụgwọ for service asị gị oke na ya wee gbaa moto so a na-ekwu okwu akwụna abụrụ til mmadụ akwụba n'ụzọ enwere nọ na be nna ha kịta na-agba akwụna karịa ndị nọ na main road ụlọ mana ọkụ onwekwa okwu m si adị biko solunu na vidiyo SSPA anụwa ihe ya na ndị Ezenwanyi jee na vidiyo unu ghọta ihe m na-ekwu n'ụbọchị nkịta ọ nwere ajụrụ m sị m Ezenwanyi bụ Ezenwanyi enwere ike mkpotụrụ mmadụ chi adịile kpotụrụ nwoke chi ka ọ kpotụrụ nwaanyị chi adịile eziokwu ị na-anya ma na onye ọbụla bụ Ezenwanyi kịta melide evi ike gwụ onye ọbụla bụ Ezenwanyi na-eme evi bụ ka ọ sọ na ndị mmiri na-akpanye ebe n'evi onye ọbụla evulu bụ Ezenwanyi ata asị gị na ọ gbara achawo mali na-asị ka ọ bụ onye ọbụla bụ Ezenwanyi sị gị na ọ gbara n'ilo wee mebe Ezenwanyi mali na-asị ka ọ bụ onye ọbụla bụ Ezenwanyi sị gị na omenala na-eme di ya ọgwụ ovu ọgwa di ya tere na-asị ka ọ bụ na o mere izi mali na-asị ka ọ bụ na-asị ka nya na onwe ya sịwara onye ọbụla bụ Ezenwanyi sị gị na ihe kpanatala na Ezenwanyi bụ na ala na ndị militipụ ya ala ive niile ngụlụ gị ijuo ibe n'ibe Ezenwanyi anọ jụọ anya kele nke ive melie n'ime aja niile ọ ya gbago ofu onye ọbụla bụ Ezenwanyi akpọtụrụ gị chi gị ọ bụrụ onye ọbụla bụ Ezenwanyi onye ọbụla bụ nwaanyị na-etukwu a na anyụ mamele akpọtụrụ gị chi gị nwaanyị a na-agbanwere oche ngada dogo ive na omenala Igbo nwaanyị achọ ka o dokwe echi ya ma ọ matara nwa nwoke ọ bụrụ dị ọkpali ya ka ọ bụ ọdụ dị ya bụ ive nọ n'ụlọ o jogote chibe niile anwa kwalibe niile ahụ ya nwa ya nwoke nwa nwa nye na onwe sekpula ana bụ nya nwa bụ nwaanyị na-edokwe echi ya o sekpula ana
osokpula na ahụ eso mkpulu ọ na-agba nwa ya nwoke anwa iwe eji na-agbachie nwa nwoke a na-agbachie ibe anwa na-ekwu onye nwa bụ nwaanyị na-ekwu nwa nwoke na-ekwu nye nwa bụ nwaanyị na-ekwu nwa nwoke eji aka gbolichie anụmanụ ọ bụ na ọjịkọ chọrọ ngolichie ọ nwa nwoke ya agọli ya nye na onwe esekpula ahụ ụdị nwa ya ọbụla agụtala gị bụrụ na nwoke ọbụla bụ nwoke nwere amụ bụ nye edokwele gị ibe ọbụla bụ alụsị chi anụ nwe na-ekwu o nwere ibe ndị Igbo anya na-aghọtara na chi eziokwu na chi bụ osi apịla apị ka ọ bụ o nwere chi bụ oglis bụ nwoke nwaanyị abụ ọgbụ ka ọ bụ maka na onye na-amụta nwa amụta nwoke na-atụ ya ime ọ na-amụ nwa chi bụ oglis chi bụ ọjị mana ezina ịmala ibe dị n'omenala wee na-ebe jebe eze nwaanyị ka eze nwaanyị kpọtuolu gị chi gị na ụda anọ gbawa chi ngada kwadolu gị chi gị nke bụ nwoke na-eje na be eze nwaanyị ahụ amara ibe ọ na-eyi na-eme mmiri ka na-eli gị mmiri ka na-eme gịnị mmiri ka na-eli gị nye nwere ọbụla sị gị na ya bụ nwaanyị ka ọ gụọ mmeli gị ọbụla bụrụ dị na chi gị o nwaanyị gbachaba ọbụla gbakpuwa ava dọchọrọ kpotụrụ gị chi gị na ọ nwere ọkpala n'ụlọ ka na ọ nwere okenye n'ụlọ ọkpọ okenye anwa okenye nwe mee gịnị akpotụrụ gị chi gị ya gwuo na onye nwa na akpotụrụ gị mana ya okenye ọ ya bụ nwoke bụ nwa nwoke ya gbanwa chi gị ahụ ngada kpotụrụ gị chi gị na nwaanyị na-akpotụrụ mmadụ ichi nwaanyị na-agbaghọrọ alụsị a ngada na-edowe alụsị nwaanyị na-agbaghọrọ chi alụsị ngada na-edowe alụsị ụdị ibe adịrọ n'ala Igbo ana m afụ chi ibe unu na-eme na net na soshal midia onyonyo ahụ nwaanyị pụta gbawa chi ngada na-egbuli chi anụ na-edogwe chi onye gwara gị na ibe anyị na-eme bụ chi ka na-edogwe ibe ahụ onye gwara gị na ibe anyị na-eme bụ na ọ ya alụ ọrụ mgbe nnọ nnekebe mala ive my mother bụ mụnwa na kwadola echi ya ogotibe ndị na onye egote bụ osekpula mụnwa nọ dan n'ọcha ọ na-ekwu ife ọ chọrọ ka chi ya nwa meele ọ na-agba m mụnwa na-agbachie ọ na-agba m mụnwa na-agbachie ọ na-egwu emeli ife ndị na emesi anya enwe egbu anụ anwa ya ekwe nye nwe sekpukwala na mgbe anụ ahụ yere ọ na-egwa m okwu na-agbachi ọ na-agwa m okwu na-agwa gosi na mụ na chebiwe ekwu okwu chi ma nọ nyanwa ka oyi ebu chi na-eburu mmadụ na-abụ nyanwa ka oyi ebu obu nyanwa mụnwa na-arụ m ka chi eko na-arụ m nwa ka chi eji na-alụ ọrụ mgbanwe na-emelite chi anụ ife ọ gbalị ebe nke nwa bụ nwaanyị agbawa ochie ngada gbawa okposi ngada gbawa ike ngada gbawa ukwu na ije ngada isi na-edokwa gịnị kalimi na-edokwa n'Igbo eze nwaanyị agwa gị na ịmara ka m gwa gị bụ eze nwaanyị ma ọ bụ na ịmarọ ka m gwa gị sọntị n'Igbo eze nwaanyị ka ịmalị ata n'ime kata eze nwaanyị na-ediwo nnekwu bibi emekata ibe mmelu obi sọsọ na mmiri ma ọ bụ na ịmara rapụ n'ụwa dị ụwa meze ka o mebiri emebi rapụ n'ụwa bịara mee ọ dịza ka o mebiwo eze nwaanyị n'Igbo eze nwaanyị na-ebukata eze nwaanyị bụ na mmiri gị ekwute otu okwu be na mmiri ka ọnụ gị nwa anụ nwa ya asa kpuchi ya so na mmiri nwaanyị ọbụla sị na ya na-atụ ime na-amụ nwa na-agbanwere ọgwụ ngada nwaanyị ọbụla sị na ya na-atụ ime na ya na-amụ nwa na-atụ ime a na-agbanwere ọgwụ ngada nwaanyị asị na ya bụ nwaanyị mmalị n'ive ọpụtara bụ eze nwaanyị na-echere n'ebe ọgwụ dị maka ive na ka mgba gị ive na-akpọ ụmụ nwaanyị okwu ndị mmiri bive na-akpọ ụmụ nwaanyị okwu ya na agụ ya na alụsọ ọgwụchibe akpụkọ okwu nwaanyị na-eti nganga na-eje n'ebe ọgwụ dị bụ ya na onwe ya mara ive ọ na-eme ivi ya emeta n'ebe ọgwụ dị na nwaanyị na-agba ogwuri nne na nwaanyị na-agba ogwuri nne bụ na ọ na-eje na-agbọta ya n'aka nwoke
olu ogbote na ka nwoke odevia agụ ya no pala ka na apia ọgwụ na apia pala agụ ya no oji ka na-enye oji ma nya ma nsekwa na ka obulu ya n'aka nwoye nwere ka nwaanyị ya amụ dị nwa nọ dani gbawa ọgwụ ngada mama nna ọgwụ abụrụ okpo osi ma ọ bụrụ alụsị cheki ya na ọgwụ bụ ọgwụ nwaanyị agbawara ngada na-elekwu ya ka m wee za nwaanyị ibe anụ nwa na-agba akwụna onye agbalide akwụna gbacha akwụna gbata nata bido eze nwaanyị o burite okuku burite okpo osisi gba gị na ya na-akwadolu gị chi gị na ya na-akpọtụrụ gị chi gị onye gbala eze nwaanyị ahụ ebe ahụ ọ na-eme oive nna igwudekwale nna gị n'okenye igwudekwale nna gị ndụ ka ọ gbagibe na-eme fi na-eme eze nwaanyị ịpụta n'ibe okpo osisi nọ rapụta na osisi apịlapị ka ọ bụ ọ nwere ibe a debele n'ime o buru egwu a na-atụrụ gị n'ibe abụ apịlapị kpụrụ okwu si na ibe ma puchi onye a o na-atụrụ gị egwu a na-agbanwe ngada ma nke nwaanyị na-abụ nsọ gị ị na-agbanwe ngada ikere ọ bụrụ nwoke eziokwu bụ na nwere ebe nwaanyị ya nọ ndị ọ bụrụ nwoke mgbe ị na-abụ nsọ gị ka a bụrụ nwaanyị ị na-agbawe okpo osisi ngada na-agbawe alụsị ngada na-akwadole nwoke ibe na-akwadole nwoke bụ nwoke ka na-akwadole okpo osisi na-akpọtuli echi ya na-agbawe ngada nke bụ nwaanyị asị na ịbụ eze nwaanyị mara amalị na ibe nwere na-eme ya na na-agbara ya n'akwụna anyị nke nwa bụrụ mgba akwụna maka emeche ibuve ibo dị ka ibuve ị na-ebu nwa azụ gị na-ebu ndị gị nọ gị na-akụ na-ebu ya mara ibu ibu abụzi jụọ kenye ive bụ eze nwaanyị jụọ kenye ive nwaanyị a na-agbanwanwu ngada mala amalụ na nwaanyị bidoro nwa gbaghawa alụsị ngada gbaghawa okpo osisi ngada na nwaanyị ahụ abụrụzi nwoke ọ na-abụrụzi nsị ya nya ka mma abụ mmụazị kịta nwa onye gbalide akwụna gbacha akwụna ọ bụ si na-emewe eze nwaanyị ịpụta na-agbagwa nke nwa bụ eze nwaanyị abụ eze nwaanyị makwa na nke nwa bụ eze nwaanyị na chi gị n'ime akwa di ya nke nwe isi na ịbụ eze nwaanyị na ịka na-abụ nsọ gị ka a bụrụ nwaanyị ị mana mgbawachi gị ngada na-akwado chi gị mesi na ịmala ihe na-eme ọ bụ na ọ nwere onye ngịda dị na mma na abụ niile jee ka ibulu chi gị ahụ bugale nna gị ka nna ọ dị na be nna gị ka nna gị na-edokwe chi gị na-akwadoro gị chi gị ibi nwere ibe niile egbugote ibe niile wele enye nna gị ka nna gị kwadoro gị chi gị ịpụta nke nwaanyị m nke bụ nwaanyị aka na-abụ nsọ gị ka na-amụ nwa ka abụ nwaanyị ịpụta na-agbawa alụsị ngada ịmakwa na nwaanyị ọbụla na-agbawa alụsị ngada na-agbawa chi ngada a na-abụrụzi nsị a ibe a na-akpịa bụ nwoke nwaanyị nwoke ka ọ bụ a masịrị gị eme na eze nwaanyị a masịrị na eme na eze nwaanyị eze nwaanyị adịlị adịlị eze nwaanyị adịlị adịlị eze nwaanyị adịlị adịlị mgbe ndị agwa unu okwu maka unu arapụ ive na-eme nke egwutala unu o nwere ekpolu n'okwu ọ bụrụ nwere ekpolu goku ọ bụrụ nwere ekpolu goku mala amalị n'ihe na-eme emecha eme gị na-ebịa na mmezu ive emelili gị ive ị na-abụ nsọ gị na-agbawa ọgwụ ngada kelimi na-eme ọgwụ ahụ gele chọrọ ka ọgwụ ahụ mele gị ị na-abụ nsọ gị sị ya na-agbọrọ mmụ na-agbọrọ nwoke ọgwụ kọrọ na onye ka unu na-agba okwu ahụ ọkwa mmadụ ka unu na-agba okwu ahụ ebe na-ewute m bụ na ibe ahụ na-emegbu otu egwute na agwa n'ite na ọ bụrụ na na-eje na-ama ibe ebe ọgwụ na-anweta ezigbote ọgwụ na-eke n'ite egwu ekwere unu bụ eze nwaanyị na-agbawa ọgwụ ngada maka na unu ma ngada unu abụ unu na-ya eme ibulu eze nwaanyị biluo na mmiri kpele mmadụ ekpele ịbịa n'ebe a na-agba abụ otu ọnọ na tebụl ma ịgba abụ azụ nwaanyị bụ ịgbapụta ibe gba onye anwa ụdị eji emi ya eze nwaanyị nke bụ ịchọ mkpotụlụ ichie kpọọ ya ka ọ nọdụ ala ka ị na-akụzili enye akụzili ka esi na-eti ọjị ka o ji na-eti nzu ka o enweta eji ka o enweta ịkụzili enye nọdụ ala na-akụzili ya nya nwa bụ nwoke jiri aka melie onwe ya ọ bụrụ ọ nọrọ nso bụ onye anwa kpọọ nwoke ka nwoke nọdụ ala kpe unu ebe unu pụta unu na-ejide omenala na-akpụdo isi n'ala ịpụta ibute alụsị debe n'ụlọ ibute alụsị debe n'ụlọ ị nọdụ na-asị na ị na-akwadoro mmadụ ike nga ya na ị na-akwadoro mmadụ okpu osi ya mgbe ibe na-agala ya nwa ka ọ kpọrọ gị ngụ bụ eze nwaanyị na-emelie na-akpọ gị ka imebelie ebe mgbe onwe bidoro bịa na be gị ka ibe bidoro debalịa njọ
apụta unu bụ ụmụ nwoke na-akpọ na eze nwaanyị ahụ sị gị na ọ nọrọ na nsị ya mbọsị anwa kpotụrụ gị chi ya ọhụ nwoke ka bụ ịtụkwara n'ala Igbo ma ọ nọ na nsị ma nọrọ na nsọ ọka na-afụkwa nsị ọka na-afụ nsị ọka bụ nwaanyị onye gbawalị gị nkara na-akọ ụdị aka ma bụ onye na-abụrọzi nsị ya na-abụrọzi nwaanyị ka ọ dị ka ngịna na-aka akọ onye akpọlụgodi aka kelebe nwaanyị abụ nwaanyị na-amụ nwa na-atụ ime ka na-amụ nwa na-agbawalị gị chi gị ngara na-agbawalị gị okposi ngara unja m ụdị ezu m jeji na-ajụ m bikọs nụ na ọdụ ka iwe were m taa Igbo eke mana ọ dị ka nna akọ ibe nna akọ o nwere ka o ji alịza sandụ m na ntị maka na onye maala nne ya ma olu ndị ichie o buru gị ubiri ya ma ndị ichie na ya ma nna nna gị onye maala nne ya mkwuda nne ya ma olu ndị ichie so male ya tata ọ bụrụ ibe niile ịbụ na social media na ebu ibe niile ịbụ na net ya ejekwasị ya mmiri ka nwere nna n'ụlọ jụọ nna gị ma ibe dị otu ọnwa na-eme otu a nna gị gba gị gwa gị gaba iru ibe nwoke na-ajụ m nwaanyị a na-akwado ochie ma nwa ya nna ma jụgwu ya nwaanyị ahụ aka na m ọzọ m oke onokuri nwa n'aka na ọ mụtala nwa ọvụ nwa na-ajụ m ụdị ese ahụ biko taa anyị nwa bụ eke mma bakwa n'ọzọ okwu ọzọ nna na ibe ajụ m erike tata ekene m nke na-emelu na ibe ekene m nwoke kene nwaanyị na-asị na adịla Igbo niile mma biko na isi na-echa vidiyo anyị ajị m n'aka ị na-asọskraịbụ kwana ị na-enweta notifikeshọn ihe na-adrọp kọmentị gị na kọment sekshọn ịghọtago ị na-adrọp ya na kọment sekshọn denụ nke kachasị mkpa ị na-eshi ya vidiyo anyị ka onye ọzọ solu gị na-afụkwana ihe ị na-afụ na chanel a na chanel akwa na akwa unu nwa nwe m mụnwa nwere unu nakwa aka nne kwa aka ekpe akwa aka nne asị m na nwaanyị dịrị onye ọbụla na mma gwaranụ ka enwenụ mgbe ọzọ